nna m ndewo daalụkwa dịka anyị siri malụ onye bụ na dịka anyị malụgo onye bụ mana ọ ga-akara anyị mma ma ọ bụkwa na ịgwa ndị Igbo na-egekwa gị ntị kịta ndị na-aka mara onye bụ afa gị obi ka dịkwa m aṅụrị ka ndị Igbo amaka si wee na-eme ka ebe a na-aga aka ma bụkwa Chimdi Chiama ndo nke mbụ na ndụ ovu nwa ejikwela na evi nwa amụ na ụkọ nwa odogwu amụchagbu ebunu oji ozi Chineke aka ma bụkwa ya otu aka o si dị ndewo nna biko n'ụbọchị nketa taa ọ ga-akara anyị mma ma ọ bụ na ịkọwatụrụ anyị ihe bụ ọjị Igbo ọjị a na-ata ata ihe bụ ọjị nwa m daalụrị nne okwu banyere okwu ọjị a kwesịrị mpọsị ị ga-ekwu ya Igbo ezue maka na ọjị bụ ọjị akpọrọ ya ka ọ bụ ọjị jikọrọ Igbo ọjị jikọrọ ife dị iche iche ọjị bụ mkpụrụ osisi mmụọ eji akalịsa Chukwu ụka ị na-anya ka m bido gwa gị na Yoruba ma mmemme ma fe butere ọjị ka m gwa gị na Hausa ma mmemme ma fe butere ọjị ife Hausa ji anụ nwaanyị bụ ọjị na-eji odi mmanya na ọjị bụ nkata ọjị na-aga ije ebe na Igbo ọjị bụ ofe ife Igbo niile na-asụ anya maka na ọjị bụ osisi anyị ji aga ọfọ ịma na a na-ekwu ịga ọfọ ụfọdụ ama nghọta na ịga ọfọ bụ ikpe ekpele ọjị bụ ife Igbo na-eji n'aka wee na-ekpe ekpele onye butelụ na efe ọjị epeka mana mmadụ nnụ na-eli nọdụ ebe awụ ofe ọjị ya lotecha onye ọbụla ọjị bụ ofu ife na-eji obiọma eke ọjị bụ ofu ife na-ada ekebe aghụghọ ada abata mana opekakwa enwere ike pụta akpara isi 10 n'ebe mmadụ 15 nọ emeghe ha wuru ebusa akpara ise na ụfọdụ eme eketa enwere ike mmadụ itere anyị ekele ma mmadụ ịsatọ ekele ndị ọzọ eketa mana ọjị bụ ife na ga-ewepụta iji gosi gị na ife a bụ ife Igbo na-asụ anya iji gosi gị na ife a bụ ife mkpụrụ ozi Chukwu wepụtara si ka ụwa niile weli ya wee na-eme gịnị wee na-anọkọ ọnụ ọjị na-agbala anyị ama ife Chukwu chọọ ka anyị na-eme ife a Chukwu chọọ ka anyị na-eme bụ iweta ọjị fụ ka ọjị si wee dị iche iche ma jikọọ onwefe ọnụ na-ekwu na ọjị jikọrọ onwefe ọnụ o wee nọọ idem ọjị ọnọ ọnwa kwuru ọnụ arọ ma dịkọkwa ọnụ agwa gị na sọsọ ife na-agbasa ọjị bụ gịnị bụ onye ọzọ mana ọjị nọdụ n'onwe ya ọnọkodo ọnụ gaa na oluo na onye ọzọ bịara mee gịnị gbasa ọjị nye ka ọjị na-akọwala anyị bụ Igbo na anyị bụ Igbo dịka ọka ọjị ọnwa dị ya mana anyị gbara agbalụ ndị dị iche iche nkịtị fa na-agbasa anyị etu aka ọ dị n'ezinụlọ onye mere na eje nwaanyị ebido n'ọjị nya mere na abịa ka aza izu ebido n'ọjị a na ife anyị ji ebido n'ọjị bụ na ụmụnna zukọsịa ewepụta ọjị ndị otu zukọsịa ewepụta ọjị ka ha gụọ ọjị ka e wee dị n'otu adị n'otu ka e wee ghara ime gịnị ka e wee ghara imebi emebi ka adị mma ka anyị mara amalụ na ọgwụ ịdị n'otu ka anyị ya eme mana onye ọzọ bata na ọya eme gịnị na ọya agbasa nwaanyị ya eweta ọjị n'otu agbasakwu onye ka anyị malụ na aka ọzọ na-agbasa ọjị na aka ọzọ na-agbasakwu mmadụ ejinụ nwaanyị ewepụta ọjị ya bụ ọjị epekakwanụ ọjị a na-ejukwukwa n'afọ mana onye ọ na-eloro ọnya na-akwa na-eme maka gịnị na ọ dị ka ife eji wee kpee udo na ọ dị ka ife eji wee sị gịnị ọ bụrụ nọ na House of Reps or Senate asị gị na ọgịnị na maize ebupụ maize ọ bụ na enwe eze house etu a ka ọjị dị ewepụ ọjị
ọ bụla ya bụ na mmemme adịrọ o nwere mmemme ije mmemme ndị maala ibe na-eme ịfụ na ọ bụ na ọjị adịrọ na ọjị nwere ike idebe unu bido n'elekere mbụ wee luo n'elekere asatọ ebe a na-eche ọjị ka ọ bịa maka ọ bụ na ọ bịara na ije ekere bido mana ndị na-amazị taa ọnọkọta babute aṅara debesị gị he ọjị abịa ije kwuo na mmemme eji aṅara mee na-agọrọ ọjị bụ na ọ na-adịkwu ka mmemme aṅara maka na ife ndị uche ba na-ezuchere ezume obodo na-emekọtazi bute biskit wunye n'ihe sị gị na ọjị abịa ọ na bụ ka iwe biskit gọba ọfọ ada eme eme ya na ọjị bụ ife na-ejikọ mmemme ọjị bụ ife na-ejikọ obodo ọjị bụ ife eji ekpe ekpele mkpụrụ osisi ewepụtara eji ekpe ekpele mkpụrụ osisi ọbụla na-alụ ife dị iche iche onwere bụ ya na-atọ ọjị si na ife nya na-atọrọ ọjị maka ọya mamịrị na ahịa maọbụ na ife eji atara ọjị bụ maka isi ọwụwa na-awụ ya maọbụ ife eji atara ọjị maka nọọ na a na-atọ ọjị nọọ ife mmadụ na ibi eji anọkọ o nwezikwa enwe ike kwachatazi ya tabazi ya ọtọbi ụtọ talụgaba mana ọjị abụrụ mkpụrụ ozi mmadụ ya bụ ojecha abịa nata ogotela ụmụ ya ka ebe abịa eji ọjị emebe abịa nwụọ ndị be anyị ejiri ọjị emebe abịa na ife eji ọjị eme ebe ekpele na ikwu okwu bara uru na ime ife Igbo ga-eji wee nọkọ ọnụ nya mere Igbo ji nwee nsọpụrụ n'ebe ọjị nọ ma na-agụ ya ọ bụgodo n'ụlọ ụka n'ụbọchị taa na-eme mmemme a na-eweta ọjị ịmazi n'ọnụ isi ekpe ekpele nke gị wee kpee mana ụfọdụ na ọ n'akụkụ ndị ọkwagburu ogeli na-akwagbu di ba na ọ n'akụkụ ndị ọbụrụ ndị oyibo basị gị na ndị dị more Catholic than Pope ba na ọzọ na-agọzi gị he ọjị ka ndị a na-agụ a na-agụ ya bụ ọjị anyị na-eti gịnị ise ife ise pụtara bụ amen ife amen pụtara bụ gịnị yes iji gosi gị na ọ dị na mbụ dị ọ ndị oyibo sịrị I will present cola to you kedu cola a na-epresent ọgwụ ya bụ ọjị ekenekwe m unu ndewo biko etufughị mgbe kọwatụgodere anyị otu ọjị si agba ọjị gbaa ịbụ agba ofu ka ọjị si agba ọjị adara anara agba ofu ọ bụ na ọjị gbaa ofu ọ bụla bụ na ọ gbara mvilida mvi ife a na-akpọ na ife gbara mvilida mvi ife na nke bụ eziokwu na ọjị gbaa ofu n'aka gị ọ ya afọ gị ma gị tụpụ ya n'ala maka na ọ gbaziri agbazi ọ dị ka alụ n'anya ma ị na-ekwu anyị bụ na ọ da-agba ofu na ife ara eme na nkịtị ọjị gbara ịbụọ abụrụ na ọjị Igbo na ọgworo ọjị ndị Hausa na ndị Yoruba na-agba ịbụọ ọ bụrụ ụdị ọjị ya mana ọjị Igbo ji bụrụ Igbo bụ ife ọjị na-abịa ọgba ata anya ata abụ ịtọ ọjị gbara ịbụọ enwere ife ọ kụziri na ọjị na-egbu egboro ka ọ bụ ọjị na-achọrọ gịnị ọjị na-achọrọ igwe ka ọ bụ onye mere oyibo ji mechasị gị na 3 abụrụgo crowd nya 3 ịtọ abụrụgo igwe nya na ọgba ịtọ ọbụla ọjị ikenga ọjị ikenga bụ ọjị nwata kwudo ọjị ikenga bụ ọjị bịala oke okwu ọjị bịala oke ife ọbụla ya ọ bụ na ọjị gba anyị nọ ọbụla abịa na izu na anọ ọ gbara ọfụma a na-ata ya ata ọgba ise o mee gịnị ọ nabatara ọra ọgba isi ọkụkọ abaghị okwu ya ọgba ise ọkụkọ abaghị ya ọnwa obodo na-eweta na isii nwa obodo na-eweta na ịsaa mana ọgba isii onye walụ na-achịkọrọkwa wee na akpa maka na nnekwu ife mana ọ bụ na onye maala ife na-eme nọdụ onye gwọrọ ka echeli ya wee ka o bụrụ ife lụrụ onye ọbụla na mba nụnụ nọọ ife ya emebe emeeli ego ọjị atọ ọjị nwa ọnwụ dị n'elu ya ọgba ise egbupụrụ ya ọkụkọ ife niile ndị a bụ ife ndị dị mbụ anyị wee pụta ọ bụrụ na ndị mụrụ anyị ndị debere ebe anyị nọ ọ bụ na vavụl ya ka ife na-eziri ezi eme ya eme maka na o nwebere ebe emelie nọọ ife ọ na-eweta ebe ọnwụ ọ nwere ọjị ya bụ ọgba ịsa asịsị ji echilechi ya alụsị anara eme eme nọọ mmadụ na ibie ya ejikwu ya nwee ọnwụ iji gosi na ọ na-eweta ọnwụ iji gosi onye obi ya sị na obi ya dị ọcha
ife ihe ejima na ọjị esike bụ na ogbu mmadụ ọmaalụ ada aghọtakwa na ọjị gbalịsa onye na-egbu mmadụ ya na-eme alụ ọ da aghọta ọjị gbalịsa ama ya wawa bido taa nya jee n'ose maọbụ nya jee ebe a na-ele ọjị gobe ọjị wawa ọjị ọ ya ghọta nwere esa si tụnye ya na ọdọ ọjị ọ ya ghọta nwere esa na ọ na-esi n'obi dị ọcha ọ na-akpakwa ezi ije ya na ife ọbụla nwere ife Chineke ji egosi ụwa onye merụ na ndị ọcha na-eme eweta ebe a eweka onye ọ na-esi na ndị ọcha esika igwe na-ekwu okwu ka anyị na-ejizi tata onye jide ọ na-akpọ nwanne ya igwe na-ekwu okwu bụ ọgwụ agwara agwụ maka na ọgwụ bụ teknọlọji ma agbaje nne ọ teknụzụ ọ eweta nke ekechie eweta nke ekechie ewe ya ma ebe dị etu ọrịa mana anyị amazi ife bụ nke anyị menye ka ọ dị mma na-aga aga so na mancha bụ ife na-abụ na anada eweta ọjị agụ ọnya si ọ bụ isi bụrụ isi ma ọ dị enwe n'ube na ụkwụ onye ji bịa ka oge jiri nwere na-eme ojiri ọjị n'aka na-asịsị gbuolie mmadụ na mmadụ bịa bụ onye Igbo ife anyị ji mara Igbo ife izi ihe enye onye bịara be gị bụ ikunye mmiri maka na o si n'ije ọ nwụọ ọnọdụ ala ibunye mmiri ọkwa aka imeeli ọjị o nwere okwu nwere isi a na-ekwu egwu anaghị ekwu okwu n'ala Igbo ma sị ebidoro n'ọjị ọnya ma ejisi gị na ọ dị mma na nze ya atọ ọjị na ọ dụrọkwana mma na nze ya atọ ọjị okwu nubu inu nze ya atọ ọjị okwu tọpụ ụtọ na nze ya atọ ọjị maka ọjị ka atacha ewee kazie afọ okwu eji bịa na onye bịara iwe emeeli ọjị imechali ọjị ọtachazịa onwe ezi ife ọzọ jie maka na onye tala ọjị bụzi nye akpụ okwu ya n'ọnụ nya na obi ife ziri ezi kwesị ekwesị na onye Igbo ọbụla ịbịalụ biya mgbe nwoke bụ nwoke mgbe enu bụ enu ụgwọ nchefu ụtụtụ nwoke awapụgodo ọjị ụtụtụ biya wee weli ekpe ekpere kene Chukwu n'ụbọchị nke a mgbe anyị na-ekwu ife a ebutebela anyị nkụzi nke Kraịst nọ emechaa onye eme na ụfọdụ na-eme onye nwe ekpechezi ekpere segbula na bịa ekpechere Kraịst pụta ọnwa ọjị ụtụtụ biya maka gịnị maka na o nwere omenala Chukwu nyere anyị n'aka ọ sịrị anyị anyụ narụkwa n'anyị sọsọ ife a na-agwa gị bụ enwekwa na ọjị maọbụ iweghite ọjị m iwe na-asị alụsị nke abịa taa ọ sọrọ ga-eme na ya ọ bụ na ifili na ọ bụ na ịmalụ na ịbụ onye ụka kristian na ofufe nke gị ekwukwana ya ọzọ ndị na-ebu ndị pagan ndị bụ pagan bụ ndị gịnị bụ ndị na-efe alụsị ga-abụ were ọkpọm ife ọ na-efe ya bịa kpọmachi nke ya ngịnwa na-efe Chineke bi n'eluigwe gịnwa bụ onye na-eso Kraịst bụ iweta ọjị nke gị kpọba Kraịst ya bịa na ọchị nke ị na-efe ekene gị ndewo nna m daalụkwa ndewo daalụ nna m ndewo daalụkwa sọ Igbo amaka ekene m unu ihe adị nna m biko kedu otu nwaanyị si awa ọjị anara eme ya eme nwaanyị ada awa ọjị na nke bụ eziokwu bụ na ọ n'ọjị ka a na-ana ama na nwoke tọrọ nwaanyị ọ n'ọjị ya mere nwaanyị ada awa ọjị ọ bụ na eweta ọjị ụmụ nwaanyị n'ọnọdụ nwaanyị ibebe ebive eme bụ ọchị talịba nkwabata ma ọ bụ kpotalịba ọkabata ma ọmalịba osiri oke ụtọ ofe alacha ofe mana ọ bụrụ na mmemme na-abịala ije a na-aya wụọ ọjị nwaanyị mụrụ nwa nwoke dị mgbari ise anọdụ akpọ ọnya nye ọjị obi anya ya kaba wazi ọjị nwaanyị ọ bụ na olu nọ ife a ga-eme eme nọ mmemme nọ nwaanyị dị mgbari nwaanyị mụtara ndị ụmụ nwaanyị ju ọ bụ na ọsọsọ nwoke nọ n'ụlọ na-abụ nwa ya ma ọ bụ nwa ya dị mgbari ise nọ n'ụlọ abụrụ nwoke akpọ ọnya obi ọjị aka ma wee wụọ ọjị taa and obi ọjị aka wụọ anya eme gị na-enyegoro nye nwa aka ọjị ya ọnya mere nwaanyị adịghị etikwa aka n'ọkwa ọjị na-awaji ọjị
egbawa ebunye ụmụ nwaanyị ụmụ nwoke wechela ọjị etu esi ewe na mbe maka eji ọjị ama ka obodo si dị ndị tọrọ ndị na ọnụkwụ atọrọ ọnụkwụ a azị ọnụkwụ a were ọjị onye tọcha na ya maọbụ onye na-afọ maka fe ewelu azị ọnụkwụ a were ewelu eji etu ọgbọ ka esi tọ eji etu ọgbọ ka obodo si dị eji etu ọgbọ eji ama ndị bụ ndị oru na ndị bụ ndị ụlọ ife ọjị na-eme erika mmadụ nwaanyị ife butere na mmadụ ada awụ ọjị n'ikwu n'ihe bụ na nwaanyị ada awakwu ọjị onye butere na mmadụ amanwụ ọjị n'ikwu n'ihe maka na onye ọbụla n'ikwu n'ihe na-erepresent na-anọchite anya n'ihe nya mere na nwoke ada awụ ọjị na be ndị ọgọ ya na nwoke bịa be ndị ọgọ ya na ya nọ n'ọbe ndị ọgọ ya maka nwaanyị na ibe nọchite anya bụ nwaanyị ahụ ị na-anụ nya mere na ịma nwa ọjị be ndị ọgọ gị nya mere na ịma nwa ọjị n'ikwu nne gị nya mere na nna gị ochie nọdụ nso na ịma nwa ọjị n'iru ya maka na anya nna gị ochie ebe ịbụbụ nwafa nwaanyị na ọbịa ịnọchi ya na nwaanyị ada awa ọjị mana nwaanyị na-eme gịnị na-ebupụta ọjị ebupụta oke na ọlụ nwaanyị na ezinụlọ bụ ibupụta ọjị sacha ọjị tinye n'ọkwa bupụtelu di wee nye ndị ọbịa onye ka eji akpọba oso di eme nwoke wee gọọ ọjị ya maka nna ochie gị epe mpe ihe agọrọ ọjị n'iru ya iri 200 years ma onye bụ mụtara nne gị ndị mụta nne gị na ya nwe nke dị 3 years na ya ihe agọrọ ọjị n'iru ya onye ka ihe eji ma na ọjị bụ gịnị usoro Igbo ji eme gịnị enwe nsọpụrụ usoro Igbo ji akwanyere ife ugwu eji ọjị akwanyere nwaanyị nnukwu ugwu site n'ime ife ndị agwa gị ya bụ na ọjị abụrụ egwu achị ụtaba n'aka agba nke nwatakịrị nwaanyị nọkọta oweta ọjị gọọ ọjị wa onwepụrụ nwaanyị mele ya n'ala Igbo onwekwuru nwaanyị na-akwakọ ime ya maka na nke ọ bụla mere eme jọzụ na-eme gịnị na-akpụ onwe ya lụlụ ọ gwekwa onye ọta n'ọnụ ya na o nwere anya na ya ete ya nwaanyị ibia ya atakwuodo ọjị ya bụ nwaanyị gọ abụzi ọ bụrụ nwaanyị ofeke dịkwa ka nwaanyị ofeke maka ofeke kpọma ofeke azụrụ ekenekwe gị ndewo nna m ukwu biko onwetu n'ala Igbo ka ewere onwe iti nwaanyị ga-abụ ochie onwe ebe nwaanyị abụ ruo n'arọ toruo n'olugo 100 years ruo ife ọbụla ọ ya abụ ewe nye ọjị agụọ mgbe e eji wee nye nwaanyị ọjị ya agụọ ma ọ bụ na nwaanyị dịgide arịa agagide o wee luo 200 years dịka izi wee kwu o wee bụ na ada akpọzi ya nwaanyị na-akpọzi ya nwoke nya ụmụ ya bịazasị nekwe nna anyị ochie na ọbọzi nne anyị ochie mana ọ bụ na ọ ka bụ nne anyị ochie ọ ka bụ nwaanyị ọ ya gọrọ ọjị nwere echichi oge echi nwaanyị chie echichi sọlị ya echie nwaanyị chifu dịka basizi echi na nke taata nwata nwaanyị chifu echichi enye chifu niile a sọọsọ ife ga-eme bụ na ga-eme gịnị na abịa n'ebe na-eme mmemme a ga-ebugali ọjị mana ebugali ọjị asị ya were ọjị nye di gị ekenekwe m gị ọzọ ndewo